Odo Amadi. All Labour Party rally ka anyị nọ now. Agbakumeze Ward na-akwado ije Labour Party rally ha. Udi North Labour Party. This is the masquerade. Juju. Ọ Juju for Ogeri nwa. Juju for Ogeri nwa. Ndị Juju for Ogeri nwa. Juju for Ogeri nwa. Ogeri nwa na-represent mmadụ, na-represent mma. Ọ ya ọ bụ. Odomagana. Odomagana. Ya nọ n'ọgbọ. Odo na-egwu. President, the woman leader of Udi North, ya na egwu na-eme. Ọ nọkwa n'igbe odo na-ete ya bụ egwu. Ọ woman leader. Na ị na-afụ ka ya na egwu na-eme. Odulisi. Odulisi. Ọ Udi North rally ka anyị na-akwado. Honorable Mrs. Ngozi Odume nọ n'igbe odo. Na the party chairman, Leonard Okeke, ọ ya bụ ihe nọ n'igbe odo. Show you na Agbakumeze Ward, acha niile dị organize. Ị nekwa ya na ebe awa amị ebe ọmarịcha nwaanyị. Ya na ọchị ya, ọrụ ọ bụ. Odo Mayo, onye na-ekwu okwu bụ Ibudu. Ibudu na-ekwu okwu a. Ọ ya ọ bụ. Dennis Ogeri nwa for life. Dennis Ogeri nwa for life. Dennis Ogeri nwa for life. Ọ bụrụ onye na ya na-azụ ya na Agbakumeze Ward. Odo odo etigo iwu n'ọnya nwa na-eje. Ọkụ ọtago. Ọtago. Ọ ya ọ bụ. Lezienụ woman leader nwere mara mma ka nwaanyị a. Ọ bụ mara mma ka nwaanyị a. Ọ ya ọ bụ. Odo ma magana. Esetugokwe m uno. Esetugokwe m uno. Ọkwa Dennis Ogeri nwa nọ n'ọgbọ. Dennis Ogeri nwa nọ n'ọgbọ. Ya na ime ọgba ọzọ. Ime ọgba ọzọ. Peter Obi and Chijioke Edeoga. Ndị a niile bụ ndị anyị nwere. Agbakumeze Ward. Enwere ya na-eme. Anyị nọ live. No shaking. No shaking. Labour Party ebe sere mmadụ ịtọ. Watch ya ndị ogene. Ihe niile na-aga nke ọma. N'elu barrister. Imagine a barrister nọ n'ọgbọ. Barrister nọ n'ọgbọ. Barrister nọ n'ọgbọ. To support Dennis Ogeri nwa Amadi. Odulisi. Odulisi. Agbakumeze Ward bụ one party.